Friday, 25th August 2023. Ọrụ ụbọchị anyị nwebụ ndị Nnewi ga-eji n'iji maka ji ọkụ. One thing is clear. The New Yam Festival anyị nwebụ ndị Nnewi na-eme n'ụbọchị taa emere ezi ji ọkụ na-egosi na-arụchago ọrụ, kọsịa ji, kọsịa akụrụngwa ọrụ dị iche iche. We are now ready to harvest our various crops in our various farms at our various locations. Anyị mee ji a ka e wee malite emume iri ji ndị gosiri ka obi aṅụrị anyị nwere na anyị nwebụ ndị Nnewi dị ndụ wee konye ji n'ala, tinye akụrụngwa ọrụ ubi ndị ọzọ ebe dị iche iche, wee nọgide eto ndụ, wee na-ekwurukwa taa, wee na-eri ihe, wee na-ekwu anyị na-erite ka ndị bụ na-ede ka ndị Igbo. Ọrụ ife nna nna ya mere ka anyị nere na-emekwa ya ka onye bụ ji mgbe were ntụ nkọtọ wee na-ekwu by the power conferred on me as the of Nnewi in conjunction with the other sub-obis in the Nnewi community, together with members of the Nnewi Community Cabinet, I hereby today declare na anyị awa ji n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. A na-afụkwa aka ụlọ biko nụ. Aka kụbala onwe ya. A na-afụkwa aka ụlọ biko nụ. Ọnwụ oyikwu. Ushers, kelezienụ ji. Ọnwụ oyikwu. Onye nọ n'ụzọ batawanụ. Hey! Ndị mmụọ kparịtara batawa. Ọnwụ tikere ọnwụ oyikwu. Chukwu ụzọ Nnewi. Honorable Commissioner. Honorable Chief Fabian. Anyị nọ n'ụlọ ahụ. Ọ n'ihu Chukwu na eze na-etu ahụ nkwupụta ụzọ. Nkwupụta ụzọ na n'ezie. Akwala ụmụ aka n'ume. Ma arapụta na anọ m n'azụ m. Wee ma achọzila ihe ndị ahụ ozugbo. Nkwupụta ụzọ. Nke mmadụ wee bụrụ eziokwu. Ya mere na akpọpụta ahụ dị iwu certificate. Azara ngọzi. Akpọpụta. Nalele Honorable Rollins Okeke. Honorable Jide Ebube. Honorable Rollins. Ndị na-eke nri. Chief Honorable Ndulue. Pụta ka nkene Honorable Rollins. Amen. A na-atụkwa aka ebe a dịka ọ dị. Ofu sinetọ injinia bụ sinetọ. Aka na-ekele Honorable Lawrence oke nna m ukwu. Okpuruchi dị mma n'isi nnukwu mmadụ. Ọ ga-adịrị gị mma na eke, oyi afọ. Enyi nne m, oji nwayọọ a na-akụkọ aka ebe a dịka ọkwụ n'afọ ego ka a na-akpọ ịhụ. A na-akwụ elu mmụọ ntị. Enyi na-ana edo. Ọba akụ a na-akụ. Aka na-ekele ọkọchị na eze. Thank you very much. Eze Enyimba, Vice Chairman, Eze Ọkwa Family, Lagos. Ifeanyi Okeke, Ezeudo nnọọ nnọọ. Ịnyịnya Agbanzu. Simon Okeke, olórí ìgbìmọ̀. Onye ọbụla maka Ifeanyi na-amakwado na-akpọ Ezeudo, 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 the Vice Chairman, Eze Ọkwa Royal Family. Kedu Ezeudo? Honorable Anthony Onyemaechi. Shift up. Enyi Nnewi, nnukwu mmadụ ka nnukwu arụsị. Anyị ga-ekele ya na ofe pụrụ iche. Ụmụ ọkụkọ ụmụ akwụkwọ ịma akwụkwọ. Anyị bụ ahụ bụ obodo. Isi ala Nnewi, ị na-agbasi ụka na-agbasi ụka. Isi ala sapụrụ ihu. Isi ala sapụrụ ihu. Ee, ọ bụrụ ọdịda. Isi ala ị na-eri ime ego, ị ha abụghị ọrụ na-achị. Ị na-emebechi, ị na-agba na-abịa ọrụ. Enwere shọpụ na akwa Nnewi, ọ gwara ọrụ ka shọpụ ndụ. A ga-elekere ọnwụ na ukwu isi ala ahụ. Ụmụ ole ga-etinye aka ka asatọ. Wọ́n náà bá wọn. Wọ́n ti dájọ́ wọ́n kọ̀ èkó. Ayé máa ń gbé ní ṣúná kí ó bá gbọ́. Àwọn èkì ìjù akọ. Onye bụrụ na kọmishọna akele m ya. Ayé kele na ndị ọkụ. Aba na nọrọ. Ndị otu aka ndị kere na ọrụ na-ese. Otu aka mmadụ. Biko ndị mmọnwụ ndị echikwara ha bụ uvo ka a nabata ndị ọzọ. Atụ echikwa ụnụ, ọ na-eme uvo ozugbo ozugbo. No time to the ship time. Aga m ekele Honorable Kristo Odechukwu, my own commissioner. Nwoke ka nwaanyị mmanụ. Biko enwe mgbanwe echikwalụ.